The ancient kingdom, the completion of all their good works on the education will be Japan. Then says the home now Edilaka and then she watching the mirror of the ancient kingdom. On the way. Oh, when you did that, I'm getting again reflect on my preaching. And now I'm going to go back and get support yawo emume ene menu bochin feta ewo ye kuro boso taka na wai oga tuwata diye mana yo sa so we aka foundation tata o so ti ku e on di ogologo eyi ka adbe 200,000 na support Oh, you can watching them, we put certificate na law. I give 50,000 as support. Well,
Garibaka no Abamu awo Ibe kwara ntaka Esimana mbara wendeba Onye na-ebe abụ nwachi na-emere ewu ma ọ machi ama obi aṅụrị ka ọhụụ ala akịmịa na-eme ebe a so mụ ejikwe 50,000 were na-asọpọtụ nwachi na-emere Aka wuba. Very good. Yeah. Very good. Yeah. Because I'm just Boki. I'm that or not. Watching a better way to put my brother. So I'm doing some of 20,000 without support. Okay, let's support our brother. Wait, I control you. Yes, it's okay. Igbo ndị ọma, Igbo ndị m na-agara ozi, Igbo si m na mkwụrụ m akwụrụ na mgbawa m agbawa. Onye unu na-akwara n'olu ya ọzọ, Chukwuemeka Ojemba ndị Igbo, anyanwụ Idueri. Taa, anụ m mụ na nwa afọ Igbo. Ihe m jiri ewetara unu ihe awụ ofu n'ime ọrụ m wụ ịkwado omenala Igbo, ịkwado ejirimara Igbo, ịkwado ihe ahụ mere Igbo enwe ugwu. Ya nwa ka m ji nọrọ n'ala Mbieri taa, mụ na Chief Miller, onye nke a na-etu nwa Chinemere one n'ala Mbieri niile. Dadam, ana m ekele gị. Thank you very much. Taa wụ ezigbote ụbọchị. Yes. N'ime ihe mere taa, ahụrụ m mgbe ekpuru gị okpu. Sure. Biko kọwagodiri ụmụ Igbo ihe nke a pụtara. N'egbu oge ana m ekele Igbo niile ndị na-anụ ihe m na-ekwu. Ana m asị ya dịrị nwoke mma dịrị nwaanyị mma. Ise. Ọ wụ n'ụbọchị nke taa wụ 14th n'ime ọnwa Nọvemba 2025 ka ekpere m okpu na ndị eze Mbieri niile chịkọtara ọnụ wee kpege m okpu chie m nwa Chinemere nke izizi na Mbieri. Adị n'obi dị m aṅụrị, ya mere ụmụnne m na ndị enyi m ji wee gbakọta sị ka ha bịa nọnyere m, ka ha bịa soro m kelee ihe Chukwu mere. Nwa Chinemere. Nwa Chinemere. Nwa Chinemere n'ala Mbieri niile. Kedu ihe mere gị iji chewe aha niile na a ga-echi gị sị ka a tụọ gị Nwa Chinemere? Biko kọwara ụmụ Igbo. Ihe jụrụ nwe ihe gbara ọkpụrụkpụ bụ ihe kwesịrị ịjụ mmadụ, maka aha mmadụ na-aza nwere ihe kwadoro ya metụrụ ya n'obi o jiri wezaa ya. Ebe 20 years ago omego ugboro abụọ ka m bidogodi mgbe m na-anya obere moto. Apụtara m buru moto m, ụkwụ ya abụọ achọrọ ịbaiga n'ime ugota ebe dị very bad.
nsị Chineke imeela m ihe a na m ga-ekele gị. Immediately m kwuchara okwu ahụ, Chukwu eburu moto ahụ para ya para kwapụta ya, so m sị onwe m na awụ nwa Chinemere. Nke ọzọ wụ na enwe mgbe m na-achọ biznes ya arawa m ahụ, m sị Chukwu meele m ihe a ka m kelee gị. Chukwu wee mee ya. Since ahụ over 25 years na m sị na mgbe ọbụla m ga-echi echichi na aha m ga-awụ nwa Chinemere. Nwa Chinemere. Thank you. Nwa Chinemere. Kedu ndụmọdụ ị na-adụ ụmụ Igbo ndị na-apụta apụta ndị nụkwa banyere ihe gbasara ichi echichi n'ala Igbo? Kedu ndụmọdụ ị na-adụ? Ihe m na-agwa ha bụ na ọ dị mma ichi echichi n'ala Igbo maka na onye dịwara gbuo mmadụ na-enwe aha ọzọ, nwe aha eji wee mara ya. So ihe nke a ana m agwa ndị Igbo niile ndị kwetere na omume n'ala Igbo ka ha lee anya, leruo anya, ọnwụ ihe a na-abụ ụbụ ị na n'oge echi ga-apụtarịla, aha echichi gị ga-echi na ihe Chukwu nyere gị wee pụta. So ana m asị onye ọbụla, onye ọ matụrụ n'obi ịga-achị echichi Igbo ya leruo anya wee zaa ya ọfụma. Ịma ihe m ji jụọ gị ajụjụ a maka na ọtụtụ ndị ntorobịa ala Igbo, ndị aka ji akụ ma ndị kpatara ego kwesịrị iji ohere ahụ Chukwu nyere ha jiri mezie ala Igbo na-agbara ụmụ ihe ndị ọzọ. Ha na-akpọ ya na ọwụ ihe rụrụ arụ, na ọ dị na o megidere okpukperechi ha na ihe dị aṅaa. O nwere ihe dị ka ihe dị ndị nke oyibo na-akpọ fetish na-adị rụrụ arụ emere gị? O nwere initiation na ihe ichiri taa, Nwa Chinemere? Mba, enweghị ihe dị eziokwu meka na ọ Igbo ka ị na-emere. Ihe mere n'ụwa ịma na-asị na onye na-agarube aga ama ya otu ije shi wee dere. Agaruru m ya wee mara ihe okpu ahụ ekpughata m n'isi wu ekpere ka ekpere etiri n'aha Jizọs. Ekpere ya ekpere wee gọzie m, sịkwa m na ihe ọma nke m bụ n'obi m na-eme na m jishi ike wee mewe. Enweghị ihe wu ihe rụrụ arụ nọ na ya. Ihe niile emere wu ọ gara n'usoro nke Chukwu. Ihe dị iche wụ na anyị abahụ n'ime ụlọ ụka wee mee ya, na anyị mere na ọzara, na anyị mere na onuru okirikiri na ọgbakọ ebe anyị ji wee mara anyị. Onye dị iche. Apart from that, enweghị ihe dị iche na ihe emere, enweghị ihe dị otu ahụ dị n'ime ya. Ụmụ Igbo ndị ọma, ụmụ Igbo ndị ihe ọma na-adị mma, ihe m ji na-ewetara unu okwu awo o si n'aka Chief Miller Nwa Chinemere n'ala Igbo niile na Mgerigwa. Ọ na-eji ohere a na-akọrọ ụmụ Igbo ka anyị were ejirimara anyị kpọrọ ihe. Nwoke Igbo ọbụla ga na-eme gịnị? Ga na-ewere nchuchie n'isi ya wee otu anyị si dịrị, otu onye Igbo si adị. Our work is to make the culture fashionable, our identity fashionable. Biko kedu okwu ikpeazụ ị nwere ịgwa ụmụ Igbo? Igbo ndị ọma, asịrị m ụnụ n'ọfụma, onye na-eme ya mee nke dị mma, ya mee nke ga-eji wee mara iwu ihe ọma. Ọ ndụmọdụ nwere ike inye ụnụ. Ka udo na ọganihu chia eze n'ala Igbo niile. Ise ise ise.